Bismillahirrahmanirrahim. Ana m amalite n'aha Chineke, Chineke onye amara, Chineke onye ebere, Chineke onye udo. Ekene niile dị ni Chineke yanwa bụ eze kere ụwa, Chukwu okike. Chineke yanwa bụ onye tinyere na ihe niile nwere oke, ihe niile nwere otu Chineke si chọọ ka ya bụ ihe wee dị. Chineke tinyekwara oge mbilite ihe niile nakwa oge ngwụcha ihe niile. Ihe ọbụla nwere oge ọ ga-ebilite, nwekwe oge ọ ga-agwụcha. Ndị Igbo njem ọnụ, ana m eweta n'unu nkọwa nke were anya, nke dị omimi site na ebe a ụlọ ekpere nke obodo anyị Nigeria National Mosque. Eweta n'unu nkọwa ihe banyere maka ọrụ Hajj, maọbụ ka m si njem dị nsọ, njem ekpere, njem ofufe, njem a ga-aga ịga n'ihe ofufe na obodo Saudi Arabia. Ị ga-eme otu onye ozi anyị bụ Muhammad sallallahu alaihi wasallam jiri wee tọrọ anyị nwa bụ ndị Muslim ntọala otu a ga-esi rụ ọrụ Hajj. Ụmụnne m nke Chineke, udo na ngọzi nke Chineke dịrị onye ozi anyị bụ onye isi anyị bụ onye ozi nke Chineke, Annabi Muhammad sallallahu alaihi wasallam. Udo dịkwara ma ndị azụ ya na ndị ezinụlọ ya. Udo dị n'unu ga-erue oge ebi ebi. Ụmụnne m ndị nke Chineke, o kwesịrị ka anyị mata ihe dị oke mkpa na ọrụ Hajj a. Ọrụ Hajj, ịga njem dị nsọ, njem ịrụ ọrụ Hajj bụ iwu Chineke tiri n'ime Quran na ndị Muslim, ndị kwere ekwe na ebe Chineke nọ ga arụ ọrụ Hajj a. Ọ bụ na ha nwere ikike, ha ga-eji gaa ya. Ọ bụ na ha nwere uchu, ha ga-eji gaa njem a, maka na ọ uchu ka a ji aga njem. Ọ bụkwa na arụ siri ha ike, ha ga-eji wee gaa ya bụ njem. Bụkwa na ha nwekwara ohere, ha ga-eji wee gaa rụ ọrụ Hajj a oge ọrụ Hajj. Ọrụ Hajj a bụ iwu nke Chineke dobere n'ime Quran, bụkwa nkọwa nke onye ozi Muhammad sallallahu alaihi wasallam kọwara anyị n'ime okwu ya dị ebube, okwu dị nsọ nke a na-akpọ hadith. Ọrụ Hajj bụ otu